ndị be anyị daalụ nọ kele nke na-emegasị nọ ọ na-apụtasị ya ọrụ ndị Imo asị ndị Owere asị gị imere kpa ole kele ka unu si wee mee anyị sị ka anyị bịa live ka anyị address ya some issue ụfọdụ ife maka ndị amaghọ the objectives of this channel. Ife channel a kwadoro ị na-eme Igbo Area TV dịka afọ ahụ si wee dị ife gbasara ndị Igbo ife gbasara ndị Igbo ka anyị na-eme. Anyị nwekwara ike atụkwa aka gasị n'ife ndị anọkọtara ndị Igbo ife dịka ndị South maka ndị Igbo anọghị sọsọ na South East. Ndị Igbo anọghị sọsọ na South East. Ndị Igbo nọ na 5 South East states, majority ndị Igbo. Then ije na South ịfọkwa ndị Igbo. Ịbakwa na middle belt ndị Igbo nọkwa ya. So ife channel a pụtara ị na-eme ewu ife gbasara ndị Igbo. Anyị ghọtakwala na ọtụtụ ndị be anyị nwekwara ndị a na-akpọ Black Americans. Ha na-egekwa channel a maka channel a nwere history dị iche iche. Onweghị channel dị ka channel a n'ife gbasara history ndị Igbo, history Biafra. Kedu ife anyị ji wee chọọ ka anyị mee obere ife onyonyo a? Ọtụtụ ndị na-abịa na channel a bịa na-akpọ anyị iyi. Ọtụtụ ndị na-abịa ebe a ịkpọ anyị iyi si na anyị na-eme ife Biafra, anyị nọkọtakwa anyị kwenye na Nigeria election. Achọrọ m ka m kọwatala ụnụ na mmadụ na-eme ife Biafra emini hụkwa na ọ ya enekwa anya n'ụzọ ọzọ o nwere ike isi gara ya. Ndị ka m si wee kwu channel ahụ Biafra Area TV mba, mana ominu na anyị ekwenyeghị na Biafra mba, anyị kwenyeghị na Biafra, mana channel ahụ Igbo Area TV dịka isi afụ ya Igbo Area TV ọ na-ekwu maka ndị Igbo na ife niile gbasara ndị Igbo. Biafra gbasara ndị Igbo. Ndị Igbo ka nọkwa n'ime Nigeria. Anyị enwetabeghị Biafra, mana Biafra gbasara ndị Igbo. Mana channel ahụ Igbo Area TV ọ na-ekwu maka culture ndị Igbo, omenala ndị Igbo, tradition ndị Igbo. Ọ ife anyị na-ekwu ebe a. Anyị na-enye unu story gbasara ndị Igbo, akụkọ gbasara ndị Igbo ọwụna. Anyị bịa nyocha anya n'ime news. Wepụtara unu akụkọ gbasara ndị Igbo, gosi unu ya. Ọ ife anyị na-emekarịcha. So ọ niile eso anyị ife ya na-afụkewa ebe awụ ife na-ekwu maka ndị Igbo. Ife ndị kwukwe maka ndị jos na-abata. Ọtụtụ ndị na-abịa ebe a kọọ anyị ọnụ. Anyị jikwa na-ekwu, anyị kwuo election, anyị kwuo nna ka m gwụnụ ka o si wee dị na nne na nna m ka m gwụnụ ka o si wee dị. Ọ bụrụ na ọnọdụ ya adụrụ ndị Igbo mma site na election a na-eme, anyị kwetara. Ọ bụrụkwa na ọnọdụ ya adụrụ ndị Igbo mma site na Biafra, anyị kwetara. Ife anyị na-emekwa ebe ahụ coverage of everything gbasara ndị Igbo. Onye Igbo so n'ife election a na-eme kịta. Onye Igbo so na onye ndị wepụtara isi a na-achọ ịtụnyere. Anyị na-ekwu maka ya. Ọ na minu na anyị achọghịzi Biafra mba, anyị ka chọrọ Biafra. Mana anyị ka nọ n'ime Nigeria. Anyị na-achọ Biafra nọ n'ime Nigeria. Afro m peace, afro m comment gị. Mma biko na onye nwere comment nya add ya. Anyị enyoba anya n'ime comment niile unu na add. Onye nwere comment nya add ya. Mana ife na-achọ ekwu n'ụwa. Ndị Igbo na-ekwu maka Biafra. Ndị Igbo ka nọkwa n'ime Nigeria. Anyị unu news gbasara enwe news kịta gbasara politics. Ife na-eme n'ime Nigeria election. Ọ bụrụ ife ọjọọ ọkụ unu wee na-amata ife na-eme. Anyị nyekwa unu news na Biafra. Ọ bụrụ ife ọjọọ. Anyị na update unu ife ọwụ na ndị Igbo tinyela aka. Ebe ọwụ na ndị Igbo anọ na dịka anyị siri nweta the information ka anyị esi ebupụta ya ebe a. Ọ ife na-atara anyị kọwa. Ọ maka ndị na-abịa ebe a sị nwaanyị eji mee ife Biafra mee ife Nigeria. Aka ndị Igbo dị na Biafra, aka ndị Igbo dị na Nigeria.
Una na ghọta. So this channel asịghị go no Biafra Area TV. Ife ọgwalụ Igbo Area TV focus on ndị Igbo na ife ọwụ na ndị Igbo na-eme. Ọtụtụ ndị na-abịa ebe a na-akpọ anyị si iyi mba. Channel a na-ekwukwa maka Black Americans. Anyị ma na ọtụtụ Black Americans bụ ndị Igbo na Igbo ka si wee le ha mgbe slave. So ndị na-akpụ iyi biko nụ unu abịazila ebe akpụ iyi. Ihe agwaghị ife anyị egosi ebe a. Ebe anyị gwagologo na afọ anyị wụ Igbo Area TV. Ife ndị Igbo ka ya na-afụ ebe a. Ndị Igbo tinyere aka n'ife gbasara politics Nigeria afụ ebe a. Ndị Igbo tinyere aka na Biafra afụ ebe a. Ọ ife nsị ga adres ya. Nya ka ndị wee so the objectives of Igbo Area TV. Maka ndị ama ha afa m ndị jos na-abata kịta afa m ụwa azụ ka ụzọ OJ. Channel a elukwe na no ọkarigo 6 years anyị nọ na this channel. Ka ndị negoro ife nwanne anyị nwaanyị kwuru ka m wee na-aha ịkwa. Nwanne anyị nwaanyị Peace say Biafra must come next year 2023. All hail Biafra, the land of rising sun. Nwanne anyị nwaanyị Peace anyị kwetara. Amon na Peace ya nwoke ka nwaanyị mana anyị kwetara n'ife ị na-ekwu. Chineke mee ka ọ gaa Biafra bịa ọ dịkwa mma. Tupu anyị mekwa politics ọ dịkwa mma wee na-eche Biafra. Ọ na Peter Obi ya hazi ụfọdụ ife anyị ji wee na-achọ Biafra ọ dịkwa mma. Ndị be anyị asị na mos na anyị emebisi election. No, onye chọrọ ịtụ ọtụ onye achọghị ịtụ ọ hapụ. Etu o si wee dị. Ma ikwenyere m ikwenye ho onye ya arịgolo ọchịchị Nigeria. Kedu ka ọnọdụ ya adị ndị Igbo? Ezie na anyị chọọ Biafra, anyị chọọ Biafra, anyị chọọ Biafra. Mana anyị chọkwara mgbanwe n'ime Nigeria. Na o nwere ife Bible na-ekwu ọsị I will come, as Jesus will come. Mana Jesus abịabeghị. Mana while we wait for Jesus, let your hands find something doing. Okay, Peace. You are a man. Okay. Sorry for ndo achọkwa na mana Peace wo ụmụ nwaanyị na-azakarị udo. So dịka anyị si wee kwu broadcast ya dị short. First, I chọrọ ịgwa ndị mmadụ our objectives n'Igbo Area TV. Our focus wụ ndị Igbo. Our focus wụ ndị Igbo. Ndị Igbo nọ na Anambra, Enugu, Imo, Abia, Ebonyi, n'Uju, ebe ha nọ n'Uju, mana ha nọkakwa na Delta, nọrụkwa na Benue. Ndị Igbo batakwala Edo steeti, ndị Igba nke. Igbo nọpụkwala anọpụ different parts of the world. Igbo nọ Cameroon, Igbo nọ Equatorial Guinea. Ụfọdụ oge anyị sụọ Igbo na channel a unu ghọtakwa ife anyị ji asụ oyibo. Nya mere anyị ji asụkarị n'oyibo ka ndị mmadụ wee na-esonye. Ọtụtụ ndị Igbo ha asụ Igbo taa ifere ka ndị elelu mgbe slave ha ada asụ Igbo. Ha na-asụ asụsụ ọzọ dịka asụsụ ebe elejela ha. Inene Igbo nọ na Equatorial Guinea o nwezi ka Igbo ha dị ofe editona maka ha anọpụrụ anọpụ. So etu a ka o si wee dị ka ndị nekwa kọmentị ọzọ. William Okemili, good day my dear brother. Daalụkwa kele nke na-emenụ. Peace. See, Biafra is the best solution because one Nigeria is a scam. I agree with you. Onweghị onye achọghị Biafra, anyị chọrọ ka Biafra bịa mana tupu ọ na-abịa anyị ya na-emekwa ife ndị ọzọ. Anyị ya agasazie na-eche ife ndị Nigeria nyere anyị.
Peace, can you go for the draft from Infidelis? Edo is not part of Biafra for your point of correction. Peace, can Kawatalo. Igbanke no n'ime Edo State. Igbanke ha na-agwa gị ha na-agbọwa ofu, agbọ nọ n'ime Delta. Agbọ na-asụ Igbo. Igbo agbọ na-asụ nwere ike sometime ị na-aghọta karịa Igbo Nsụka. Na ife dị ka na-ewuru onye Anambra kịta. Igbo agbọ na-asụ ma Igbanke nwere ike du nso karịa Igbo Nsụka ma Igbo some part of Ebonyi. Depending ka isi wee, mana Igbo niile ewu onye asụọ enwe central asụọ ifu na ya afịa ga ahụ ịmata na Igbo ka a na-asụ. Igbanke na agbọ nọ n'ime Delta. Igbanke nọrụ na Edo mana ofu ndị ụmụnne ka ha na-eje ofu meeting. All politics mere eji were Igbanke tinye na Edo steeti. Nya ka ndị gwa na ndị Igbo nọ na Edo steeti ị na-anụ. William Okemili, he say after Peter Obi in 8 years, what next for Igbo and Biafrans? After Peter Obi, what next for Igbo and Biafra? If Ebela Peter Obi has it or not, after Peter Obi, Konya Nkai Chigodu. Buhari ji ka nye ga an instance. My friend not ji we like Buhari. Buhari bala ebe ahụ doziwe not. Buhari president in the north call. Oba doziwe not. Emodi development Buhari wo na Niger Republic be ha. Mana Buhari wo nye Niger Republic. Emodi development wo jele ebe ahụ. Peter Obi banye. Nya wetekwa development ya ha na side ya anyị. Na 8 years ahụ ya achị nye emekwana ka Jonathan baile ebe ahụ dịka o nwere ife agbanyere ya n'isi na-alụlụ ndị ugwu hapụbe ha. Buhari abịa na gosi onye ọhụrụ na etu anyị esi mee. Peter Obi nya banyegodo onye nke anyị banyegodo anụ na-achị dredge Orash river to open way ka ọ baa Atlantic Ocean. Ọ banye ebe ahụ nya extend ya ka ọ fọzie idesignate ye imezie ka ọ wụrụ seaport. O nwechara ife onye be anyị nọ n'ebe ahụ o nwere ife ọ ya eme. Onye be anyị n'ebe ahụ nwechara ife ọ ya eme. Asịgo nọọsụ 8 years ya weta development na side anyị ka anyị wee na-ekwukwa. Anyị chọrọ Biafra and site n'ike nke Chineke Biafra ya abịa mana onye nke anyị gbagolu ya test kwa ife ahụ ndị ọzọ na-etest. Ya weta development na side anyị. Ya ma na ọchịcha 8 years o end ya mana ya weta development. Ka ndịkwa na kọmentị ọzọ. Peace is so if Edo is part of Biafra, then Bini people is part of Biafra. Asọrọnga Edo niile achọ ka eme ife ọfụma. Asọrọnga Edo niile asị ngo Igbanke ha na-agbawa ofu. Achọ ka eme ife ọfụma etu ife kwesịrị isi mee. Eme referendum ebe ahụ. Eme referendum amara mmadụ onye kwenyere iso. Ebe niile a na-eme contest a na-asị ka Biafra ka nka ma Benue part of Benue na-asụ Igbo. A lot of people kpọgoro m confirm ọrụ m. Eme referendum enye ha chance. Kedu ife Russia na-eme kịta? Russia banye n'ime Ukraine. Akwe? Russia emego referendum n'ebe ha ma. Eto Russia weje Crimea n'ime Ukraine. Emewe referendum n'ebe ha ma wo. Ha sị na ndị nke ha nọ karịrị. So ọ ife a na-eme tata Friday ka a na-achọ iwolu ebe niile ahụ ha si kwenyere na-asụ Russia kwenyerekwa na ha awụ ndị Russia. Taa ka a chọrọ iwolu gasị ebe ahụ. Etu esi eme wee malụ ndị. Asịgo na Biafra extend to Edo, ominu ho na Edo steeti niile. Enwere ndị na-asụ Igbo maka
etu anyị si wee na-akwado na mgbe ọ ya awụ site n'ike nke Chineke. Biafra chi ịbịa ebe ọwụ na asụsụ Igbo a na-asụ asụsụ Igbo ama nọ indigenous people asụsụ Igbo ekwesịrị ime ha referendum ka asụlụ anyị etu anyị si wee ghọta ya. So asọgụ na-edo niile owu Biafra. Onye na-agwa onye na-achị distract my attention nya ka m na-emere aka na m na-run something. Anọghị na my studio ebe m nọ another place. Peter Obi with 1999 constitution is another Fulani. onye kwuru ife ahụ Joe Mercy Ebenezer Chukwu Biafra. well dịka esi malụ dịka esi ekwu asị na constitution ahụ no favor ndị ugwu ọ dịka constitution UK na favor ndị England against ndị Scotland na Wales. Mana etu ọbụla o si na dị dịka esi kwenye constitution ahụ mana ọ naghọghọ ọwụ na onye Igbo na-achị ọ naghọghọ idozi side be ha. Mgbe Jonathan wetelu through Ostella Odua ewetele Enugu Airport emerie international o nwere onye ugwu stọpụrụ ya constitution stọpụrụ Jonathan ka ụkwụ na onye Niger Delta constitution stọpụrụ ya hapụgodo na ife ahụ. Constitution nwere limit mana o nwegasịrị ife ihe eme maka ndị si na nọsọsọ 8 years ma ọ 4 years ọchị idozi ya n'Igbo within 4 years na ọnụnọ ya n'ebe ahụ ọ ya emenie. Dịka anyị si wee bido dịka si afụ anyị gwara ụnụ na ife anyị taa aka ife anyị na-ekwu objectives of Igbo Area TV maka ndị na-asị na anyị na-egosi na anyị kwukata maka Biafra ekwue Nigeria. Dịka nsi agwa ụnụ chanel awụ Igbo Area TV chanel awụghọ Biafra Area TV mana ife gbasara ndị Igbo Biafra gbasakwala ndị Igbo ọnụ na anyị nọ n'ime Nigeria gbasakwala anyị ọnya na-eme n'ụlọ na-afụ anyị kwukwa maka Biafra ọdụka anyị na-ekwu ọnụ na-abụ anyị ahụ ekwu ọnụ na-abụ anyị na-ekwu ife gbasara anyị asịgo na ezie na anyị na-achọ Biafra asịgo na ọnwụrụzie kpọọ nkụ hapụ ha ka a na-eme ife sọrọ ha chewa ụnụ a-participate na mba ọnwụ ndị a na-eme ife Biafra ụfọdụ n'ime anyị ya na-egosikwa enwere ife na-aza don't put your egg in one basket. Anyị kwenyere na Biafra mana ha ebe a ka o biri dịka nsị akwa ụnụ mma round up kịta mma bịachi ya kwa azụ n'oge ọzọ. Albino, development is better than being freed from lunatics and criminals. I don't understand this your comment. And I support Peter Obi ka if you na try ịkọwata. Peace is na Biafra with the best. It's the best solution. I agree with you. Mana, while it's on the way, while it's yet to come. And by I abịachi ya n'azụ ka I round up ebe a anyị abịachi ya n'azụ. I'm even running short of data na mma abịachi ya nọ a na-emezi live anọ na-eme live ka anyị wee nwee ike interact with our viewers. Daalụkwanụ for your participation. Ka m pịa comment n'aka ka o gosicha maka ndị si na ụfọdụ adị si na m egosi comment ha. Nwetalụ na ebe a ka ọ na-ebi anyị afụkwa na oge ọzọ